onye fa bụ. I've challenged my Israeli friend that I can prove to you that Israel abụrụ afọ obodo. Ebe a ndị Israel bi tata, ihe a na-akpọ ya bụ Upper Kemet, and they introduced three deities a na-ekpelụ. Pastọ kwuru okwu, o wute m na ọ nọrọ. That reverend bidoro ozi ọma, iwu odi m na-arụ mgbe ọ na-ekwu ya. Ọ sị na Yahweh must be worshipped, and I am here to tell you to make your research. If you don't find out na Yahweh bụ afọ alụsị ndị Canaan, burn me alive. I wee tufuo arọbụnagụ dị be nna gị, bụrụ arọbụnagụ bụ onye ọzọ. Exodus 25 verses 18, ọ sị gị, "And thou shalt mold me two cherubim." Verse 22, "Upon it I, Chukwu, will stand to commune with thee." Unu ga-akpụrụ m alụsị na abụ n'enu ya ka mụ bụ Chineke na-agbakwasị ọkpa agwa unu okwu. Omenala Igbo abụghị ikpere alụsị, ma ife bụ alụsị, maka na ya adịghị ekpere alụsị, anyị na-agọdo alụsị. The cherubim